ụmụ nwoke Igbo nọ n'obodo oyibo a marathon nọ n'ime bụ Mugu. Ọ marathon kwulie, yes, marathon si na unu bụ Mugu. Ụmụ nwoke Igbo niile, ụmụ nwoke Igbo ụfọdụ, okay, let me just use fancha niile because fancha niile bụ ofufe, onwere onye a iche. Gị nwa na-anụ, gị nwa nwoke Igbo kpọgotere obodo a, isikwa na na di dị iche, di jikwa wee dị iche. Di ya adịkwa iche o, di ya adịkwa iche o. Behind camera agwa ife di na-eme ọkwa ibe ka ewu. Di ya dịrị iche, ịghọtago. Ụmụ nwoke Igbo niile asị ehol, ka mkpọzi ụmụ nwoke Igbo niile asị ehol nọ n'obodo oyibo amarazon nọ bụ Mugu ka unu bụ, ma ndị ji nwaanyị o ma ndị na-ejiro nwaanyị. Unu china bụ Mugu. Ya wewezie onye ọ na-ewe, ya shigbube onye ọ na-eshigbu bifo onye abịa sị ị na-akpọrọ ụmụ nwoke Igbo nkewa. O wekanarịa ije ha ọgọ transfama, o wekanarịa anyị. Ọ bụrụ na ị nọ na Naijiria, gbagote obodo oyibo a marazon nọ n'ime ya. Ịgbagote inene n'anya na robọt tinye isi. Ọ bụkwa na ị n'obodo oyibo a inene n'anya na robọt adọ na Naijiria. So gbagote ebe a ka ije kros robọt utiata enenere anya ọfụma. Ọhọgụ transfama na Naijiria because ebe a dị m afụ transfama n'obodo oyibo a marazon nọ. Go and hug transfama na ọ bụrụ na ị nọ n'ala Igbo. Ọ bụkwa na ị nọ n'obodo a inene n'anya ma ị na-agafe robọt. Ịghọtago. Ụmụ nwoke Igbo niile n'obodo unu bụ Mugu. Ha don ya bugidekwe Mugu tiri onye ahụ efie. Ọ marazon kwulie, marazon bụ ife kwulie unu ya bugide Mugu tiri onye ahụ efie. Anụmanụ nwanne anyị nwoke nara ana Igbo, o sokwa free plane o sokwa free plane wee naba. Ị na-wee soro free plane narụzie gwabazie anụmanụ nwaanyị obodo ji gị n'ọrụ n'obodo a maka ụmụazị ito ụmụ nwoke ito ịmụtali ya, na-asịzi gị jee na-ele anị na-ese ndili ego, gị jee lee n'itin ọbụla nwee ike ile. At first time ọ gwara ya sị ya na maghị ese ndị nwa ego from Nigeria, mpụrụ nwa ego from Nigeria bịa ebe a na mpụrụ na ọ ya bụ nnukwu ego, ndị na ọ bata obodo a na ọ ya bụ obere ego. Anụmanụ nwaanyị obodo wee na-asị ya na ya chọkwa ịma o, na ya nwakwa nke a gbasakwara gị na ya chọkwa ịma na ọkwa isi na mụ na-take care of boys gị a, mma na boys gị a ga-adị well take care of. Gị jee lee anything ị nwere ike ile pụrụ ego hie send elu ka nwee na-take care of nwa. Anụmanụ wee jee lee ani obie. Ọ bụla Mugu ka ọ bụ, ọ maga, big maga because na and ife ọya na-ele na-ese still ọya fụrụ nwa anya. Ọ bụla Mugu bụ ife a, Mugu ka ọ bụ na